Yeah. Hello, good morning, sir. Now one call. Yes, so that you know where it is coming from. Nna ekwu biko. M sị gị na ọwụ onye iwe na-ekwu. Ọwụ onye iwe na-ekwu. Onye nke bịara na shop gị goo gị ife. Mụ awa onye bịara na shop gị zụọ gị nri ụmụaka ịghọta ya wụda na omenle spy. Gị si na mgbaghachite na emechaa ka i replace m ya ka e butere gị ahịa ọhụrụ. Na ụmụaka nke ma ọ dị iche na ụmụ gị na ha riri ha anwụ gị. Nna ekwu mana ada dị m gwara gị na ihe ahụ ihe gọọmenti kwesịrị ilebara anya ya ahụ. Na ụmụ m na-achọ ịṅụ Cerelac na ha kwesịrị aṅụ ọgarị na akị. Dị akpọkwanụ rọbishi ka ahụ gịnị? Emela m ihe ọjọọ ọzọ gị ihe na shọpụ gị. Ego ahụ m nri ahụ m. N'ime ọnyanwụ ebe m chọrọ ibi aga m buru ya gaa. Enwebe m bi aga o. Ọkwa ije ka m ga-agara gị ihe ahụ. Eme onye bịara na shọpụ gị. After m shi nga ahapụ ọka ndị mmadụ gwa m na ihe niile na shọpụ gị emechala expire ma gịnwa na onwe gị. Ịchọrọ onye ị ga-egbu. Ịchọrọ ya na onye gọọmenti anyị na-arụ ọrụ na enwe ndị a na-akpọ consumer protection kwesịrị na-agagharị na-aga na shọpụ ndị ime ahịa ama ha ahụla na ihe ndị bụ nga ahụ o tiele. Oke nwanne gị na-arụ ndị a. Ngwa nsogbu anọ ịma na Chineke m na-efe mgbe m nọba ekpe ekpere ọya nke a na-ese ndị ọkụ from eluigwe ya gba akịma God of Elijah ị ga-ahụ ị ga-eme na shọpụ gị just chere aka ghọrọ m.